onye isi oche otu kọmitii alaka omebe iwu Anambra steeti n'ihe gbasara ego nakwa atụmatụ ego ọlụ bụ Sir Ejike Okechukwu akọga atụmatụ ego ọlụ nke afọ 2025 bụ nke gburu ego dị Naira 6.7 dịka nnukwute aganeru maka mmepe nke steeti a. Sir Ejike onye na-anọchite anya ndị ọgbanta nkwado Anaọcha nke abụọ mere ka amata nke a n'oge ịkọwa ihe a ga-eji ego wee mee nakwa ịkparịta ụka ha na ministry department nakwa agency dịgasị iche iche nakwa parastatal dịgasị iche iche gọọmenti nwere gbasara atụmatụ ego ọlụ nke afọ 2025. onye na-akọrọ ihe na-eme n'alaka omebe bụ Emmanuel Chigbata wetara anyị akụkọ a n'uju. Pụta ya onye kọmishọna ahụ n'afọ maka amụma ego nakwazi nhazi ihe na steeti a bụ Oriakụ Chiamaka Nnake mere ka amata na ministri ya bụ nke na-agbaso amụma ijikọ aka ọnụ iji wee fụ na ndị Anambra nwetara uru dị na ego ọbụla ha tinye n'aka gọọmenti. Maazị Izunna bụ onye bụzikwa kọmishọna n'afọ maka ego na steeti a n'oge ọ nọ na-azachitere ministri ya ọnụ gbasara amụma ego ahụ mere ka amata na ọtụmadị mgbago amụma ego ahụ gbagoro na gọọmenti steeti a bụ nke dị uchu ịfụ na enwere ọtụtụ ụzọ a ga na-esikwe enweta ego n'ime steeti a ma kwupụtazikwa okwu agbamume na site na njikọ aka ihe nyetu gọọmenti etiti na-enye steeti a na amụma ego afọ 2025 bụ nke ga-abịa na mmezu. N'oge nzachite ọnụ ahụ onye nnyocha ngalaba okpuru ọchịchị na steeti a bụ Oriakụ Josephine Anyaebunam kwupụtara na ọtụtụ ọrụ bụ nke a ga-arụ n'afọ ọzọ na-abịa ma kwukwezie na ụlọ ọrụ ya bụ nke dị njikere ịfụ na ka ha na-abụrụ ihe ndị ahụ edeturu na amụma ego ahụ bụ nke ga-esonye dịka esi kwuo ya.